Igwe ekene mụ na ya gazeli gị onye mana ege m ntị n'ọnụ n'ụbọchị nke tata. Biko vidio a bụ maka nwanne anyị nwoke bụ Jpac okwu anyị ọnụ. Mana o dịkata ya ọsị mba ka ya jee na-alụsị ga tụọ ya that na o wekwere na ya ma ndị ya ịghọta. Mana one thing ị ga-aghọta bụ that na alụsị ị ga-eto mmadụ na alụsị or anywhere chigame, make sure na aka gị dị ọcha, make sure na aka gị dị ọcha. If not, the thing no go work, it go backfire you. Nyota maka na asị na onye ọbụla na-asị na oji ọfọ mana eziokwu na akwa ọfọ bụ ihe ma onye ji ya. So ọtụtụ okwu adịlọ n'ụka mgbede kama ka anyị wọchigodi ihe nwanne anyị nwoke kwu, because nọọsụ na onye ọbụla ma ndị bloggers n'ịcha na-asị na ya mere nke a ma ndị n'ịcha na-ebo ya ebubo ihe dị ụta mee ya. Mana ọkwa na aka gị dị ọcha fine, na aka gị adọkwa ọcha uho ka anyị na-enegodi nwanne anyị nwoke. Biko echefukwana ka subscribe, comment ma mee gịnị, share, click a like button gị. Thank you so much. Ka anyị na-ese video anụ. In this village, if you watch ukwu ya, a na-abachasị ahụ ya, a na-ezu ka oshi, a na-abịa bachara ya n'abalị pụọ. But anyone, they call indigenous of this town does not eat this. Ọ na-agwọ ọya, anyị adịghị were ya tinye n'ọnụ anya sị ndị ọkpụ, mana a na-eji agwọ ọya obodo. Our forefathers told us about this. This tree is more than 5,000 years. Yeah. It's more than 5,000 years. Otono here. I think it's the tallest tree in Jpac. Yes. Almost the tallest in Imo State. Yes. So, all the Nokbo. Now, when Jpac came, or we're saying Arabia here, we prove his innocence over the allegations they've leveled against him. And I said there's no need for that, but he insisted. I said you can only come here to pray. You can only come here to ask Ogechi Okeke Njaka. But hence he's here. Then I will hand over to my brother to continue. Then if you wish to pray, if you wish to say anything, he can go ahead. Go ahead. Okay, my brother, you're welcome. Thank you. Thank you very much. Obodo anya awo obodo Chukwu keziri ọfụma. Obodo Chukwu chọrọ mma. Obodo ndị nọ n'ime ya na-ebi ndụ ziri ezi. Obodo na-enwe magomage nwa aghụghọ. Onye ọbụla bịara ebe a meta ihe na-agọ n'agụgọ ihe ahụ o mere, ya bịa ebe a ọma nla ya. Mana ebe ịbatakwa na taa chọrọ ịpụvuru ụwa na aka gị dị ọcha, gị mechaa ị ga-ala n'udo. Kama ọwụ ndị iro gị wụ ndị ga-eburu akụkọ ọjọọ, ga-eburu ihe ihere. My brother, once again, you are welcome. Obodo a obodo a na-akpọ Ụmụọkpọ Ntu in Ngọkpala, Imo State. Ancient Kingdom. Ya ma nsị kemgbe ụwa bidoro aha bụ ndị mbụ ọwa asị ka m tụrụ. Mana onye si na ọwa asị ya gwazie enyi ndị awụ ndị mbụ. If Jesus came 2,000 years ago and this tree is more than 5,000 years ago, you should know who is the senior. So, my brother, anyị enyela gị go ahead. Ị chọrọ ikpe ekpere gwa Chineke ịchọ ka o mere gị, you can go that way. You want favor, you want open door, you want anything. You want to sideline ndị iro gị gba ha nkịtị. Just yọ Chineke ịchọ ka o mere gị. You talk to nature here. Ife nchọ ka nature bụ ihe Chukwu kere, bụ ntọala ọkpụtara ọkpụ. Abịa m iyo ego maka na Chineke na-provide anyị na-eri. Abịa m iyo ahịa akwapụ ihe enwe onye nwere ejuru m afọ. Kama abịa m ịtụ arịrịa ka m bịara ịtụ. Afọ m na-aga ka m bido aka. Afọ m agago na ụwa niile. Onye pụta ọsị Jpac na-ekwu oke okwu. Chefuo na onye na-arụ MC ji microphone, ma ọ bụ na ikwu ha okwu imeme people entertain. A capitalize ya na Jpac na-ekwu okwu wee na-ebo m ji na-ebo m ede. Ọ bụ na ife niile ha na-ebo m na social media na o nwere nke bụ eziokwu, ma ọ bụ na mụ na mmadụ kpara nkata
ma ọ bụ chee echiche ma ọ bụ wega ezigbo izu ma ọ kpachaa nkata in any angle wee na-agọ agọ ka a ghara ịfụ na-esi ọfọ osisi ya nọgoro 5,000 years ịmana ọkpụ tọrọ ọkpụ ya tigbuo m ọfọ ndị niile na-asị na m ụsịrị wee sị na Jpac sịrị ya wee sị a na-ebo m ebubo ka a wee gbuo imeji m wee gbuo karịa m wee gbuo biznes ndị niile bụ ndị na-akwado m ka a wee kpọọ m asị ife na ha na-ekwu na m kwuru ọ na m mere ọ bụ na m mere osisi ya dị na ụmụọkpọntu nọgoro 5,000 years ya tigbuo m ọfọ tigbuo ihe ọbụla sị m n'azụ ọfọ mana ọ bụrụ na ihe ị na-ekwu na m kwuru a na-efere m asị na-efere m ebubo na-efere m ihe dị ka wee bo m ka ụwa wee kpọọ m asị mpostuo ife asị gị talk too much Jpac kwuru ọ bụ na o nwere ka nsi wee gbaa izu wee gbata izu ma ọ kpaa nkata ma ọ chee echiche ma ọ bụ mụnwa chee n'onwe m ma ọ bụ wee gwata mmadụ ma ọ bụ cheta eriwe ọbụla nsi wee chee ha wee na-ebo m ebubo o wee bụra m emeghị ihe niile aha a na-ebo m n'ebubo ka ha na-abụ ndị niile na WhatsApp group WhatsApp call conference call na ihe ha na-echere m ka ha na ezinụlọ ha kpochapụ ọfọ ha ga-anwụ na Eke Orie Afọ Nkwọ 4 market days achọghị m ka ọ karịa 4 market days ya Afọ Orie Nkwọ ya 4 days from now ọgba aghara ga-adị na their camp ha ga-adị ndụ na-ere ere ha ga-adị ndụ na-ere ere because nwata chọba nke ọ bụrụ ajọ mmadụ gị na mmadụ emegide biznes ọ bụla biznes ahụ agbụghị ịpụọ ọgwụ ya ọbụla agabara onwe mana gị na mmadụ emebe biznes ọ bụ na ọ bụ onye ukwu bụ onye nta onye nke ọzọ basị ezere ebo ga-ebubo ka afụ na nwezi onye kpọrọ gị ọrụ ka ha na-abụ ndị na-aplanụ na-ebo m ebubo ị nọ Amerịka ị nọ Naijiria ị nọ Eshia ị nọ Afrịka ị nọ Europe ebe ọ bụla ị nọ na mpaghara mkpụ ụwa niile ịṅụọ mmiri ya gbado gị na akpịrị ihe ọbụla iri ihe ọbụla ihe azụrụgasị na-eri nri wee tinye ya nnu anyị agbagbu aka m dị ọcha ọbara eziokwu my friend ruo echi mana apụtasị na mụ na ọbara eziokwu bụ partner in crime mụ na ọbara eziokwu echebeghị echiche one day ka emegide mmadụ na ọka ọ wee dịrị mmadụ na mma mana enwere ike ọbụla chi na-efe ka m na-efe ma ọ bụ na ọ bụghị ka ị na-eje ka m na-eje that does not mean na onye ahụ nwere obi ọjọọ mmadụ ka obodo eziokwu a plan beghere ịvụ mmadụ against anybody mana ihe na ha na-ebo m not only me ma onye ọbụla kwutere okwu ka ọ bịa sọpọtụ Jpac ha sị na ndị otu ka ha na-abụ na-ekwu ihe aha osisi a tigbuo onye aha sleepless night onye aha ga-arahụ ụra ọ ga-arahụ ụra ma ụmụ ya ma ụmụ ọ ga-amụ ma nne ma nna ya ma nwunye ma di ya ma ihe ọbụla si ahụ ha niile ha ga-eji ala wee zere mmiri